Hey, gege gege, iyo iyo, e don happen, iyo, e don happen. Ahụ nke a ka a na-akpọ gear oil. Ihe a ka a na-akpọ gear oil. The other one a na-akpọ gear oil bụ ATF, transmission fluid. Nke a na-akpọ gear oil. Ekwefula ya, gear oil. Watch ya ka m ga-esi doo ya n'ime unu. Ama na a na-echange gear oil, echange, a na-echange gear oil na ọgba 90,000 miles, you change your gear oil. Watch ya ka m ga-esi gbanye ya na the engine now. Watch, ọ bụghị obele ife. Ọkwa ifu ka o si aba, kwe na ka o si aba nta ka esi agbanye ya na the gear fluid, ta ka esi agbanye ya. Nee ka ọ na-aba, nee ka ọ na-aba, nee ka ọ na-aba. O ji waya aba igwe bekata ụta tiri ọbacha.